a na-ekwu na ọkụkọ na-akpa nri na anya ufe ada akọ ya egwu adụgo onwe nke onye na-akpata ya na-egwe ya n'ụlọ maka na egwu do ọgwụ fe mmegbu wele ọdọọbụ bifọ n'ebe ndị be anyị ndị ofe mmanụ ndị nwere ife gasị edoja mana Chineke agbaba n'anyị ume anyị wee na-ebunata ya na be anyị ha wee ike wee were ewe na onwe nke ife si wee mee ya onye ọ na-alụ sife na-ayọ ndị mmadụ onye onye tie ekwentị redio ya na-edobe na anụrụ na redio FM ibe malụ ebe a na-eje onwe ka o si wee dị n'obodo onwe ka ndị a na-ese si bata agba onye ọna ka ama ka esi wee na onwe ebe asịsị jee ka edozie obodo ka ama ka esi wee na-eme onwere ife na-eme ife adị eme ọfụma n'obodo ọ bụrụ ebe esi wee na-agwa ndị mmadụ ife onwere ife na-eme ọfụma n'obodo a na-agwa ndị mmadụ ka e wee na-ekene ndị na-eme ọfụma ọgwụ ya Ugwumba mụnwa bụ Ọsọfịa nwa Ezigbo Nwaokori na-asị gị ife a bụ Ugwumba. Unu lelee Ugwumba. Ugwumba pụrụ iche. Ndị Igbo anyị na-agwa unu lewe Ugwumba. Lelee Ugwumba. Ndị be anyị ka anyị na-ekiri Ugwumba. Ugwumba ka anyị nọ. Ọ ebe anyị nọ dị ha. Ugwumba bụ Ugwumba. Gbanụ mbọ ka unu na-ekiri Ugwumba. Ihe eruola n'oge ndị Igbo na-elelenu Ugwumba. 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 Ugwu a na-akwere Igbo. Birikwa n'Igbo. Cheregodi ka emechi Ugwumba. Ugwumba. Ana m ayọ ụmụafọ Igbo niile ka unu soro m na-ekiri Ugwumba. Ndị Igbo na-enene Ugwumba. Ugwumba bụ ebe a nọ. Jisi n'ike na-enene Ugwumba. Kwenu. Igbo kwenu. Igbo kwezuonu. Ebe a ka anyị rụchara awụsa ọwa ndị ewonu Ugwumba.